Anyị ga-amalite ofufe nrọ anyị n'ụtụtụ a site n'ịbụ abụ 96, hymn number 96. Mgbe onye na-emebi iwu si na mmehie iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe n'ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke gwepịara egwepịa. Chineke ị dịghị eleda ya anya. Onye-nwe-ayi Chineke anyị ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị enupụwo isi n'okpuru ya, anyị egeghịkwa olu Jehova bụ Chineke ntị, ijegharị n'iwu ya niile nke o chinyere n'iru anyị. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara mmehie anyị, sachapụkwa anyị n'ajọ omume anyị niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe niile dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile. Kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, nke ka anyị weta na mgbaghara mmehie site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala
mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ọma ihe niile anyị natara n'aka ya, ka anyị gosi otuto okwe nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu ka unu na-anọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na olu dị umeala wee jee n'oche abara Chineke wee na-azaso m na nkwupụta mmehie. Mmadụ niile, nna anyị nke pụrụ m ihe niile, Chineke nke pụrụ ime ihe niile, nna nke Onye-nwe-ayi Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara atọkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ụwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile. Amen. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 119, Psalm 119.
Ka anyị nụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ mbụ nke Moses a na-akpọ Genesis, isi nke 25 malite n'usoro nke 19. Genesis 25, reading from verse 19 through 34. Ndị a bụ osisi ọmụmụ Isaac, nwa Abraham. Abraham mụrụ Isaac. Isaac gbara 200 mgbe ọ lụtara Rebeka na nwunye, bụ nwa nwanyị Betuel onye Siria nke Padan Aram, nwanne nwanyị Leban onye Siria. Isaac wee rịọ Jehova arịrịọ n'ihi nwunye ya, n'ihi na nwanyị aga ka ọ bụ. Jehova wee kwee ka ọ rịọta ihe ọ rịọrọ. Rebeka bụ nwunye ya wee tụrụ ime. Ụmụ ya wee gbaa mgba n'ime afọ ya. Ọ sị, ọ bụrụ na ọ dị otu a, n'ihi gịnịkwa ka mụ onwe m dị ndụ? O wee jee ịjụ Jehova ase. Jehova wee sị ya, mba abụọ dị n'afọ gị, a ga-ekewakwa mba abụọ site n'ukwu gị. Otu mba ga-enwe ume karịa mba ibe ya, nke okenye ga-efe nke nta. Ụbọchị ya wee zuwe ịmụ nwa, ma lee, ụmụ abụọ dị n'afọ ya. Nke mbụ wepụta na-acha ọbara ọbara, arụ ya niile dị ka uwe ajị. Ha wee kpọọ aha ya Ịsọ. Emesịa, nwanne ya nwoke pụtakwara, aka ya na-ejide ikiri ụkwụ Ịsọ. E wee kpọọ aha ya Jekọb. Isaac gbara 300 mgbe Rebeka mụrụ ha. Ụmụ okoro ahụ wee too eto. Ịsọ wee bụrụ nwoke maara ịchụ nta, onye ọhịa, ma Jekọb bụ nwoke zuru oke, na-ebi n'ụlọ ikwu. Isaac wee hụ Ịsọ n'anya, n'ihi na ihe a chọtara na nta na-atọ ya ụtọ n'ọnụ. Ma Rebeka hụrụ Jekọb n'anya. Jekọb wee sie ofe. Ịsọ wee si n'ọhịa bata, ya onwe ya na-adakwa mba. Ịsọ wee sị Jekọb, biko kwee ka m loda ụfọdụ n'ime ihe a na-acha ọbara ọbara, n'ihi na adawuo m mba. N'ihi nke a ka a kpọrọ aha ya Edọm. Jekọb wee sị, buru ụzọ rebe m ọnọdụ ọkpara gị. Ịsọ wee sị, lee, mụ onwe m gaje ịnwụ anwụ, ọ ga-abakwara m uru gịnị bụ ọnọdụ ọkpara? Jekọb wee sị, buru ụzọ ṅụọra m iyi. Ọ ṅụọra ya iyi. O wee rebe Jekọb ọnọdụ ọkpara ya. Jekọb wee nye Ịsọ achịcha na ofe lentil. O rie, ṅụkwa, o bilie jee nke ya. Ịsọ wee leda ọnọdụ ọkpara ya anya. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus.
Ka anyị nụrụ ihe mmụta nke abụọ, second reading. Our second reading is taken from Paul's letter to the Romans, chapter 8, beginning from verse 1. There is therefore now no condemnation for those who are in Christ Jesus. For the law of the Spirit of life in Christ Jesus has set you free from the law of sin and of death. For God has done what the law, weakened by the flesh, could not do, by sending his own Son in the likeness of sinful flesh. And to deal with sin, he condemned sin in the flesh, so that the just requirement of the law might be fulfilled in us, who walk not according to the flesh, but according to the Spirit. For those who live according to the flesh set their minds on the things of the flesh, but those who live according to the Spirit set their minds on the things of the Spirit. To set the mind on the flesh is death, but to set the mind on the Spirit is life and peace. For this reason, the mind that is set on the flesh is hostile to God. It does not submit to God's law. Indeed, it cannot. And those who are in the flesh cannot please God. But you are not in the flesh. You are in the Spirit, since the Spirit of God dwells in you. Anyone who does not have the Spirit of Christ does not belong to him. But if Christ is in you, though the body is dead because of sin, the Spirit is life because of righteousness. If the Spirit of him who raised Jesus from the dead dwells in you, he who raised Christ from the dead will give life to your mortal bodies also through his Spirit that dwells in you. The word of the Lord. Thanks be to God. Anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 249, hymn 249.
Ka anyị kpere Chineke. Nyere anyị aka Onye-nwe-ayi ịma na ị nọ nso mgbe niile. Ka anyị ghara ikwe ka ekwensu duru anyị baa n'ụzọ na-ekwesịghị ka anyị gaa. Kwee ka okwu niile nke ọnụ m ya na ntụgharị uche niile nke echiche obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'iru gị mgbe niile, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma, ị na-arụ mgbe ebighị ebi, ebere ya dị. Onye dere abụ ọma sị, aṅụrịrị m ọṅụ mgbe ha na-asị m ka anyị jee n'ụlọ Jehova. Oge a bụ oge dị mkpa nke ukwuu. Ọ dịkwara anyị mfe ịba n'ụlọ Jehova dịka anyị nọ ebe a, mkpụrụ mmadụ ole ndị a nọ ebe a. Ya mere ana m achọ ka ị were ebe ọ bụla ị nọ ugbu a, ma ị nọ na living room gị, ma ị nọ na bedroom gị, ma ọ gị na ụmụ gị gbakọtara ebe ọ bụla unu nọ, were nọ ebe ahụ na ọ bụ n'ihu Jehova, na ọ bụ n'ụlọ Jehova. Soro na onye dere abụ ọma sị, aṅụrịrị m ọṅụ mgbe ha na-asị m ka anyị jee n'ụlọ Jehova. Aṅụrịrị m ọṅụ mgbe ha na-asị m ka anyị jee n'ihu Jehova. Anyị nọ n'ihu Jehova ugbu a. Ekele dịrị ya n'aha Jizọs. Ngọzi ya bụrụ nke anyị n'aha Jizọs. Today's scriptures have led me to think of the tragedy of instant gratification theology. The tragedy of instant gratification idea. The tragedy of instant gratification mentality. We live in an age where everybody wants everything they want yesterday. Ya wụrụ na ọ chọrọ ịbụ echi gara aga, ọ taa, ọ dịghị in future. Ya wụrụ na ọ chọrọ inwe ego, ọ chọrọ inwe ya echi gara aga. Instant gratification. Achọrọ m ya now. O mebiela here. There's a tragedy attached to that kind of mentality. O mena ka ụmụ okorobịa laa n'iyi. O mena ka ụmụ agbọghọbịa rụọ ala fụ ezelu. The tragedy of instant gratification. Ọ dịkwaghị onye ọbụla chọrọ ịrụ ọrụ ka o nweta ihe ọ chọrọ. Oh, what is the easiest way out of this matter? Nchọ ịbụba, how best can I get my money without really working so hard for it? Everybody wants whatever they want right now. They don't care how they get there. They don't care what happens along the way. They don't care whose ox is God along the way. I want it right now, or even yesterday. The tragedy of instant gratification. That desire for instant gratification is what has made COVID-19 to spread again. Many people in America didn't want to wait. They refused to listen to the experts, to the scientists who know how these things happen. They were ready to listen to the politicians who wanted to push their own agenda. And what's the result? They opened quickly, much more quickly than was necessary. And today, see what is happening in Florida. See what is happening in Texas. See what is happening in Arizona, in California. The thing has made a deadly resurgence. Come back to kill more people. The tragedy of instant gratification. We want it now. We want to go out. We want to go and go to the beach. No distancing. Hey, hug. Kiss. See the result. People are dying in droves. That is the tragedy of instant gratification. Beloved ones, Christians are sometimes also caught in that tragedy. But let us first of all look at the example we find in Scripture. Esau, the firstborn of Jacob. He and his brother were twins,
And we know from what we read, the struggles that Esau had before he became the first one. As they were coming out of their mother's womb, his younger brother was holding his heels, as if to say, don't wait, let me go first. Now he has managed to come out first. They have grown up. Everybody has taken his own career in life. Joseph has become a very good shepherd. Esau has become a well-trained hunter. And on this particular occasion, Jacob is home cooking very delicious meal that you could smell it from a very long distance. Esau is coming back from his hunting expedition, and he smells this food, and his mouth is watering. He is wanting to eat some of the food that his brother is cooking. He gets home, and the brother is almost done with the cooking. And he says to his brother, bro, this food is very delicious. Can you give me some? I am famished, I'm hungry. For Jacob, this was another opportunity to grasp what he has been looking for from their mother's womb, to become number one. Unknown to Esau, he was making light of the whole matter. And so when he asked his brother for some of the food his brother was cooking, the brother went for the juggler. If you want this, my food, it's going to cost you, bro. What do you mean? What will it cost me? That will make me not to feed this hunger that is killing me now. If you want this food, bro, you must say that I am the firstborn and you are the second. Sell me your birthright. Onye-nwe-ayi, please look at it with me for a minute. What will happen if your younger brother comes to you and says, bro, number 2. I want to say in my mind what this first son will be saying. Number 2. That's how Onyibo will answer to such a terrible proposition. In Igbo land, we know that there is a lot that is attached to the position of opera, first son. And this boy is asking for my position as the first son of the family. Esau seemed not to realize the position he was occupying, that this position is more important than gold. If a first son does not understand the importance of his position as the first son, a foolish first son. And that's what Esau turned out to be here. Instead of scolding his brother who came for what he shouldn't come for, look at the statement Esau made, very tragic. Esau says, look, I am about to die. What good is my birthright as first son to me when I'm dead? If you find that in Genesis chapter 25, verse 32. Really? You're going to die because you just saw food that has been prepared just as you came in? Suppose there was no food when you came in. Wouldn't you have gone into the kitchen and cooked something for yourself? Now that there is food, you're going to die because you didn't eat it. Haba, bro. What use is my firstborn position
when I am dying of hunger. Give me the food now. Take the stupid apparatus position. I don't need it. I need the food now, now, now. The tragedy of instant gratification. I want that food. Come hell or high water. Take whatever it takes. Give it to me now. Do you know that is the devil's way of getting us to do what we should not do as people of God? Christians, we do have a birthright that we need to protect with every facet of our being. We do have a birthright which we need to protect with everything we've got. The devil is always asking us to sell our birthright as Christians. Let me tell you the truth, brother, sister. Every time you try to cut corners, you are yielding to that bid of Satan for your birthright. Every time you tell that little lie in order to get out of trouble at the office. Every time you yield to that temptation of illicit sexual satisfaction, you are selling your birthright. Every time you do an illegal thing in order to get money, you are selling your birthright. That is not the way a kingdom child should be behaving. When last did you get a bid from Satan for your birthright? Every day, each one of us is having Satan ask for our birthright, tempting us to sin. And the songwriter says, yield not to temptation, for yielding is sin. Satan is always bidding for our birthright. Are we going to be opari-beribe? Or are we going to stand our ground and say, no, this birthright is so important. Heaven is more important for me than this dish, one meal. I have a whole life to live. Not just in this life, but also in eternity. And I sell my birthright because of one meal? God forbid. Will you join me today, brothers and sisters, and say, God forbid that I should sell my birthright for one meal, one sexual encounter, one illicit relationship, one shady business. So many of our young men have died because they chose to sell drugs rather than work hard and get money. So many of our girls have died in prostitution because they wanted instant cash, instant gratification. And so they took the easy way out. Some of them became pregnant, and in trying to abort those children, they gave their own lives. I wonder how heaven is going to look at that Christian who yields his life or her life for a pot of soup. No matter how delicious, no matter how tantalizing, the Bible wants us to learn to say no to the devil and say yes to righteousness, say yes to holiness, say yes to God. Blame Esau all you want. That is until you realize that you are doing the same thing Esau did every day of your life. Ekwensu sị gị ọwụcha ga-ekwe. Ya sị gị ọwụ ebe a ga-ekwe. Chefuo na Chineke nyere anyị akwụkwọ nsọ ya ka ọ bụrụ ihe ga na-edu anyị. We have the word of God as the manual. Your word have I hidden in my heart, says the writer of Psalms, that I may not sin against you. I could Bible study. I could read your Bible, pray every day. You say, no. How then will you know? How could you understand that the devil is prowling around, seeking whom to devour? How will you know how to say no when the devil says, give me your birthright? If you're one of those who have sold your birthrights already, you have an opportunity to reclaim it today and say to God, I'm sorry for selling my birthright. I plead with you, Lord, give it back to me. Because you know the Bible tells us that Esau later, when he realized himself,
when he realized his mistake, when he realized that he has bungled, he has fumbled, he has done what he shouldn't do, he sought that birthright he sold easily with tears, and he never got it back. He sought it with tears. The blessing he should have received as the first son went to the boy who was his younger brother, who has now become the first son. And he wept. Tears. That's what happens to us when we realize that we have done ourselves wrong by yielding to that grievous temptation. Temptations will come, brothers and sisters. I am not in any way discounting the fact that temptations will come. It is yielding to this temptation that becomes sin. And God has equipped us by his Holy Spirit to know when we are yielding and to stop and say no. Abala n'ọnwụnwa ka ga-abụ mmehie, eri ọbụla na-eweta nke ọzọ. La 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 la, la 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 la, la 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 la, la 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 la. Na-ele Jesus anya, ọ ga-eme gịnị? Ọ ga-edubiga gị. If we look unto Jesus, the hymn writer says that Jesus will see us through. Fight manfully onward. I forget all the words, but that song makes a lot of sense to me when I begin to ask, when the devil begins to ask for my birthright. Yield not to temptation, for yielding is sin. Okay. As opposed to yielding to that temptation and selling our birthright, there is something else that the Bible tells us. And if we have already yielded to temptation and sold our birthright, we need to repent now that we have time. If Christ comes while we are still in that situation of having sold our birthrights, or death comes while we are in that position of selling our birthright, we'll be done forever. Now is the time to repent and say, Lord, please, I need my birthright as a son of God, as a child of God, as a daughter of heaven. I need it back. Have mercy on me, Lord. Forgive my sin and have me back as your child. As opposed to the tragedy of instant gratification, there is joy and there is victory in the life of that person who patiently waits for the glory that shall be revealed. When we read the Word of God in Romans chapter 8, in verse 18, it says, I consider that these present sufferings are not worth comparing with the glory that shall be revealed in us. The suffering of the present day. Ahụ nke anyị na-ata n'ụbọchị taa, agụụ nwa na-agụ anyị na-eme ka anyị chọọ ire diọkpara anyị bụ. He says it is not worth comparing. Ọ bụghị ihe a ga-atụnyere the glory that shall be revealed in us later. In other words, the scriptures are encouraging us to wait. Agụụ na-agụghị ugbu a, megịnị? Wait. Better food is coming in glory. Ego na-akpaghị mkpa ugbu a, wait. God is going to provide. Position na-agụghị now. Wait and work hard. Tomorrow, the God who promotes will promote you. If you are being persecuted now and you are looking for shady ways, Gagaladibia, to find a way of running out of the persecution, the Bible says, wait. The glory that shall be revealed is not worth comparing. Now, somebody is oppressing you and you're looking for ways to destroy that person, diabolically or otherwise. Gadget warrior, hired assassins. No, the Bible says, wait. Endure that suffering. Endure the suffering now.
Because God is preparing a better tomorrow for you. In heaven, the persecutor will no longer get you. In heaven, there will be no more poverty. In heaven, God is going to provide all your needs according to his riches and glory by Christ Jesus. Wait. The sufferings of this present are not worth comparing to the glory that shall be revealed in us later on. In other words, the Bible is teaching us that patience is better than the idea of instant gratification. Wait. Trust the Lord. Don't allow yourself to be pushed into a frenzy, to be pushed into a hurry that is not necessary. You see, when the devil is pushing us into this instant gratification mode, the devil will come to us with all kinds of philosophies. Some of them we know in Igbo, some of them we know in English. A bird in hand is better than 20 in the bush. Chineke make a promise for the future. But you have this now, take it. It's your own, take it. That's the devil's urging. Those are maybe real idioms or proverbs that are very, very good in their contexts. But in this particular context, the devil confuses us, tries to confuse us to make us think it's right. No, God says, wait. So Satan now saying, move on, catch it, take it, it's your own. A bird in hand is better than 100 in the bush. When you lose this opportunity is called but once. Those are the things to make you do it. This girl, now you got her, take her. Whether she's your wife or not. The Bible says, wait. Wait. Onye mara ihe ga-ese. Kama ihe mgbe ọnụ agbo m, ya shilofo chie. That's what the wise Christian will say. I don't want to be in a hurry. Take a moment. Breathe and then think about this proposition of the devil to sell your birthright to him. When you think about it and you allow the Holy Spirit of God to guide you in your meditation, in your thinking about this matter, you will see why God says wait. And you'll be glad you did, you waited. Oh, that God may give us the grace to be a people who are patient, who are ready to know that eyes have not seen and ears have not heard. It has not even entered the mind of any human being what God has prepared for his own in the future. So why would I trade the future God is preparing for me for a pot of soup today? Why? The wise Christian would say, I want to see that glory. I want to be in that glory where God has prepared for his own. I want to experience that glory. Because if I do quick now and get this one that the devil is giving, Jesus. Ta. Ọ bụrụ na ị na-ege ntị n'olu ya, ekwela ka imesie obi gị ike. A word is enough for the wise. God has spoken clearly. Do not allow the devil to push you into hurrying for anything. If there is a proposal before you, pray about it. Think about it. Let the wisdom of God guide you so you don't make any mistake. The devil would like to push you into a situation of frenzy. Hurry, take it now, because if you don't take it, it will go, you won't get it again. The tragedy of instant gratification. May we be a people who trust God. Let me end by saying, some of you have been asking me, when are we going to reopen our church? The instant gratification thing will be to say, let's open next Sunday.
But knowing what is going on around the world, wisdom demands that we delay opening so that COVID gagafecha anya awuronde get into my meteors. Hallelujah. So be sure that we are thinking about you. Be sure that one of these days, by the grace of God, the time of COVID-19 will be over. And the children of God can gather again, rejoicing in the presence of their Father and giving glory. Let us not ask, Kambata Nwechi. Mbecha church Tailaru, 10 people, 15 people had Horia. Chineke kwela. It will not happen at all, saints, in the name of Jesus. Amen. So let's be patient, my beloved ones. And when the time comes, guided by the power of the Holy Spirit, the wisdom of the Holy Spirit, we will reopen and God will be glorified. Let us bow our heads in prayer. Ndị Igbo na-asị oji ọsọ agbakwu ọgụ amaghị sọ ọgụ ọnwụ. Oji ọsọ agbakwu ọgụ amaghị sọ ọgụ ọnwụ. There is a way that seemeth right unto a man, but the end thereof is the way of destruction. Take a moment and breathe and say back to the devil, come a joke wo magre alibe. Come him with abum yashilo futie. Let us be a people who think before we act, who look before we leap, who say no to the devil as he tries to hurry us into evil. Let us not be like Esau, who for a pot of soup, who because of one meal sold his birthright. We will not sell our birthrights. We are citizens of heaven, and that's what will remain. The devil might tempt us to do evil. Grant us grace, oh God, to resist him in the name of Jesus. Amen. So that we may stand strong to the end and become partakers of that glory that you shall reveal. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Amen. Biko ka anyị bilie enu were okwukwe nke ndị ozi wee kwesị okwukwe anyị ike. The Apostles' Creed. Mmadụ niile ekwe m na Chineke bụ nna nke pụrụ ihe niile, onye kere eluigwe n'ụwa, ekwe m na Jizọs Kraịst naanị otu ọkpara ya bụ onye nwe anyị, onye atụ n'ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ amaghị nwoke Mary, ya ọ nwụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, a kpọgide ya n'obe, ọnwụọ, elie ya, ọrịa n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke, ekpere ihe niile, ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. onye nwe anyị nọnyere unu ka ekpere unu Chineke. Onye nwe anyị mere anyị ebere. Jehova mee ka anyị hụ ebere gị. Jehova zọpụta ndị na-achị obodo anyị, were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova zọpụta ndị nke gị. Jehova nye udo na mgbe anyị, n'ihi na ọ dịghị onye ọbụla na-alụrụ anyị ọgụ, ọ bụghị naanị gị Chineke. Chineke mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Sọnde nke ise ka Trinity gara kọleji nke dịrị ụbọchị taa. Kpee onye nwe anyị na-arịọ gị ka anyị si n'ụzọ udo dozie ihe niile nke ụwa nke a site na nchịkọ nke gị otu a.
ka nzukọ gị wee were ọṅụ na-efe gị ofufe na ịdị nwayọọ niile nke kwesịrị ndị Chineke site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kọleji nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdịrị otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kọleji nke atọ n'ihi amara. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, nwere ike ikwu lụọrọ anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla bụ ihe ize ndụ, maka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ugbu anyị ga-ekpe ekpere dị iche iche. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal those who suffer in body, mind, and spirit. Add the names of those you may remember. And give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayer. Let us pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on your servants as they begin another year in their lives this week. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send, therefore, your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, is in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Hear our prayer. Almighty and eternal God, for whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgiving for those whom we remember this day. Fulfill in them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who feel numb and crushed and are filled with the pain of grief, whose strength is given up because of their loss. You know all their sighings and longings. Be near to them and teach them to fix their hope on you. Lord, in your mercy. Hear our prayer. O God, our refuge and strength, a very present help in trouble, in this challenging and uncertain time of global pandemic and a public health crisis. We come before you offering our prayers on behalf of those in need, the church and the world. We pray for the church, for our fellow members in the body of Christ throughout the world, the Episcopal Church and Anglican communions, for Michael, the presiding bishop of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, D.C., and all the bishop, the clergy, and especially Clinton, our priest in charge, lay ministers and all people in their care, for our hospital and hospice chaplains, for all who minister to the sick and the dying. Lord, you are in the midst of us. Keep us fearless in proclaiming your word and works, and make us to be lights in the darkness. Lord, in your mercy, hear our prayer. We pray for the world, for the leaders of the nations and their governments, for areas most besieged by the pandemic, for broken places, especially our country, Nigeria, and the other parts of the third world where healthcare resources are scarce, and the pandemic brings further suffering and economic hardship. Lord,
May the leaders of all nations, especially the leaders of the United States and Nigeria, heed your message of love and peace, and know that you are God, supreme among the nations, supreme all over the world. May there be justice and share of equality as you have preordained in your creations. May the world be rid of racial injustice in operations. Lord, in your mercy, O God, our healer, show your compassion for the whole human family that is in turmoil and burdened with illness and with fear. Come to our aid as the coronavirus continues to spread globally. Heal those who are sick with it. Support and protect their families and friends from being infected. Grant us your spirit of love and self-discipline so that we may come together, working to control and eliminate the coronavirus. Lord, in your mercy, for the healthcare workers, especially all the healthcare workers and first responders from All Saints Igbo Anglican Church in our community, who with hearts of service stand on the front lines providing care for the people who are sick with the coronavirus. Grant them the courage and protection as they put the needs of the public safety before their own. Lord, in your mercy, bless the scientists and the researchers around the world as they combat the virus, that their work may yield knowledge to develop a vaccine, treatments, and improve measures to stop the spread. Lord, in your mercy, for the safety and well-being of all who travel and those who remain quarantined and or sheltered in place. Lord, in your mercy, remove the presence of fear and anxiety from our hearts, that confident in your providence, we may be generous in the sharing of our resources. Lord, in your mercy, grant that our churches and communities of faith may reflect your love as they minister to the most vulnerable among us. Fill them with your Holy Spirit as they work to be your healing hands and feet to all in need. Lord, in your mercy, keep us, good Lord, under the shadow of your mercy. Sustain and support anxious. Be with those who care for the sick, and lift up all who are brought low, that we may find comfort, knowing that nothing can separate us from your love in Christ Jesus our Lord. Amen. Let us continue in prayer for a little while more. And please bear with me as I pray in Igbo this time. Na-echeta ụmụnne anyị ndị nọ n'ọnọdụ dị iche iche n'oge dịka oge a, ndị anyị maara otu ha si nọrọ na ndị anyị na-amaghị otu ha si nọrọ, ka anyị kpee n'ekpere cheta ndị a niile, tụmadị ndị anyị na-echeta kwa Sọnde, ndị anyị depụtachara ha ebe a, bụ ndị anyị na-ekpere ekpere kwa izu. Ka Chineke anyị leta ha n'ọnọdụ ha dị iche iche. Biko, ebe ọbụla ị nọ ugbu a, asịkwarị na o nwere onye ọbụla ị maara nọ n'ọnọdụ nke kwesịrị ka ekpere ya ekpere n'ihi ọrịa, n'ihi nsogbu, n'ihi ọnwụ. Anyị amara na ụmụnne anyị ndị anyị so na-eru uju n'ihi ọnwụ mmadụ dịrị ha. Biko, ka anyị kpọkuo Chineke n'ihi ụmụnne anyị ndị a. Ka Chineke anyị, onye maara ka esi akasị ndị na-eru uju obi, ka ọ kasie ha obi, napụta ha n'ihe mgbu nke obi, nyekwaranụ ha aka ka ha ga-esi nagide mkpa ọ dị maọbụ mkpagbu ọ dị, n'ihi na ndị ha hụrụ n'anya hapụrụ ha laa. Anyị agaghị ahapụ ịkpọ aha ụfọdụ ndị a, n'ihi na ọ dị anyị mkpa nke ukwuu. Anyị na-echeta nwanne anyị nwanyị Ogechi, onye di ya bụ nwanne anyị nwoke n'ime Kraịst David, hapụrụ anyị laa. Ka Chineke anyị gbaa ezinụlọ Nwachukwu ume, kasie ha obi, napụta ha n'ihe mgbu nke obi. Ka anyị cheta ezinụlọ nwanne anyị nwoke bụ Arinze, onye lara ala. Chetakwana nwanne ya nwaanyị bụ Comfort, onye anyị na ya na-ekpere Chineke n'ebe a. Comfort,
anyị maara na o wutere nwanne anyị nwaanyị nke ukwuu na nwanne ya nwoke alaala ugbu a. Ka Chineke kasie ya na ezinụlọ ha niile obi, mee ka ha mara na ihe a bụ ihe dịrị mmadụ niile, igwe niile gaje n'ụzụ. Ọ bụ onye akpọrọ ya gawa nke ya. Ka anyị chetakwa ezinụlọ Felix Oru bụ nwanne anyị nwoke, onye anyị nụrụ na emere olili ya na wiki gara aga. Ka Chineke kasie nwunye ya bụ Patience na ụmụ ya ndị nwoke na nwanyị obi na iruju ha niile. Onye nwe anyị, biko nụrụ ekpere anyị, ka akwa anyị rue gị ntị. Ka anyị kelee Chineke ekele n'ihi ụmụnne anyị ndị na-eme emume ncheta ọmụmụ ha n'ime izu a. Otu n'ime ha bụ nwanne anyị nwoke Ngozi Okezie, onye anyị maara na ha adịghị ya kemgbe anyị nụrụ na taa bụ ụbọchị ncheta ọmụmụ ya. Anyị na-ekele Chineke na n'agbanyeghị ihe niile nke ọ gabigarala, Chineke anyị nọ na-echebe ya. Anyị na-arịọkwa Chineke ka ọ gaa n'ihu ịnọ na-echebe ya, ka ọ dị ndụ n'ala dị ndụ, dị ndụ kwesịrị ekwesị, ndụ na-enye Chineke ekele. Onye nwe anyị, biko nụrụ ekpere anyị, ka akwa anyị rue Chineke ntị. Ngwa ugbu a ka anyị niile n'otu n'otu ga-ewere mkpa dịrị anyị tinye n'aka Chineke, n'ihi na anyị maara na otu a ihu anyị niile dị iche iche, ọ bụ otu mkpa anyị dị iche iche. Ya mere anyị kpee ekpere ruru ra otu a ekpere ugbu a. Ọ dị ọtụtụ ihe na-eme n'ezinụlọ, ọtụtụ ihe na-eme n'ime ndụ anyị nke anyị na-enweghị ike ịkpọkọ aha, ma onye yi akpụkwụ mara nga ọ na-afụ ya ụfụ. Ya mere were ohere ugbu a kpọkwue Chineke, si ya bịa leta gị n'ebe ahụ ọ na-ara gị. Ya bịa tinye okwu ya, ya gbatara anyị ọsọ enyemaka n'ebe ahụ ọ na-enye nsogbu. Ụfọdụ n'ime anyị bụ ndị ọrụ ha funahụrụ n'ihi korona pandemic. Anyị na-arịọ arịrịọ ka Chineke gọzie ha, nyeghachi ha ọrụ, nyekwana anyị amara ikesa ihe Chineke ji gọzie anyị, ka ndị ahụ na-ata ahụhụ na ndị ọ na-arahụ ka ihe dịtụrụ ha mfe. Ka Chineke nye anyị niile amara ịbụ ndị nwere mmụọ nke inye enye karịa nara nara. Mgbe ị na-akpọku Chineke n'ihi mkpa nke gị, rịọkwa Chineke ka o mee ka ị bụrụ ọzịza ekpere nke ọ ga-aza ndị ọzọ na-ekpe. Na-arịọ Chineke ka onye ga-amara ịhụ ụzọ ị ga-esi nyere ndị ọzọ aka. Ka anyị chetanụ ndị okenye nọ n'etiti anyị, n'ihi na anyị nụrụ na coronavirus a, ọ bụ ndị okenye ka ọ kacha njọ. Ọ bụ ndị ọ na-abụ ha nweta ya, ịla ala adị mfe, adị nso karịa otu ọ kwesịrị ịdị. Ya mere, we pray for our older generations, the older people among us, that God in His mercy will protect our mothers and our fathers, grandfathers and grandmothers, and those older people among us, 60 and above, that God in His mercy will protect them from this virus. And yes, we hear also that coronavirus is now spreading to younger generations. We are praying that God will protect all the members of our church, all the Christians, especially those who have to take care of those in trouble with the virus as part of their daily duties. Nna anyị nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị bụ Chineke na-aza ekpere, onye maara ihe na-akpa ndị gị mgbe ọ na-akpa ha, onye maara otu esi agwọ ndị ọrịa ha ewesi na ọrịa ha pụta. Chineke, anyị na-awere ihe niile ndị anyị kpere na ekpere tinye n'aka gị, ebe anyị kwenyere na ị na-aza ekpere na ị bụ Chineke na-agwọ ọrịa. You are the God that healeth us. You are the God that provideth our needs. You are the God who will not allow your people to be put to shame. Therefore, Lord, we commit all our needs to you, knowing that you care. Receive all the glory and praise through Jesus Christ, our Lord. Amen. Chineke, gị onye
nyewere anyị amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkue gị na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a otu ọ ga-adịchasịrị anyị ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dị nyere anyị niile mgbe niile. Amen. Praise the Lord. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Eji m aha Jizọs na-ekele mmadụ niile ndị ọ masịrị isoro anyị n'oge ekpere nke a. Ejikwa m aka na ị nabatara ekpere anyị otu o kwesịrị taa. I am praying that you have enjoyed our singing, you have enjoyed our prayers, you have enjoyed the word of God that came to us. May we never be Esau's who will sell our birthright. We pray in the name of Jesus. Amen. Because we continue to plead for your support for our church. You know we cannot do without you wherever you are. If you have not made any donations to All Saints Igbo Anglican Church for a while, we are waiting for you to support the work here. Because whether we meet here or not, the bills have to be paid. So we crave your financial support. And so right now, as we come to the time of our giving, I pray that you will go to your phone and whether you're coming through Zelle or through PayPal or through Cash Out or through making out your check, please, this is the time to do it so that resources will abound in the house of God for the payment of the bills. God will bless you as you give. The Bible says, give and it shall be given to you, a good measure, pressed down, shake it together and running over. I pray that that be your portion as you give today in the name of Jesus. Amen. Amen. Abu. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 181 hymn 181.
Ka ekpere Chineke. Mgbe anyị na-ekpe ekpere mgbasa, ọ dị m nnọọ mkpa nke ukwuu ka anyị cheta ụfọdụ n'ime ụmụnne anyị ndị kpọkuru anyị ka anyị cheta ha n'ekpere. Ọ dị otu nwanne anyị nwanyị onye a kpọrọ na-agwa ya na nwanne ya nwaanyị nọ South Africa na-arịa arịa nke ukwuu. A na-akwado ka eme ya surgery. Mgbe a nọ na-ekpe nke ahụ, mama ha nọ na Naịjirịa adakwa ọrịa, nọ n'ụlọ ọgwụ ugbu a. Anyị na-arịọ ka Chineke anyị, onye na-agwọ ọrịa, ka o leta ụmụ ya ndị ya. Ọ bụghị naanị ha, otu nwanne anyị nwaanyị kwa ka a kpọrọ n'ime izu a na-agwa ya na nne ya na nwanne ya nwoke na-arịa arịa. Unu amara n'otu ụbọchị dị na Naịjirịa anyị, ọ dịghị onye ma nke wụ nke, ma Chineke anyị bụ onye na-agwọ ọrịa ka anyị na-akpọku ka ọ bịa nọnyere ụmụ ya. Let us sing that song that says, "You are the God that healeth me. You are the Lord that healeth me. You are the Lord, my healer. You sent your word and you healed my disease. You are the Lord, my healer." I am the Lord that healeth thee. I am the Lord that healeth thee. I am the Lord, your healer. I send my word, send your word now, and I heal your disease. I am the Lord, your healer. And if you are sick anywhere and you are listening to what we are saying, say it to yourself. You are the Lord. I am hear the God of grace saying, "I am the Lord that healed thee." And later on you say, you are the Lord that healed me. Let us sing. I am the Lord that healed you. Listen. I am the Lord that healed thee. I am the Lord, your healer. I send my word now, and I heal your disease. I am the Lord, your healer. You are the Lord that healed me. I receive it. You are the Lord that healed me. You are the Lord, my healer. You sent your word and you healed my disease. You are the Lord, my healer. Yes, Lord, you are the Lord that healeth us. Whatever the disease may be, whatever these our beloved ones are suffering from, you have the balm of Gilead that healeth your people. Father, send your word now throughout the world, wherever these our beloved ones are, whether they're in America or in Nigeria or South Africa or wherever in the world. Send your word, O God, and heal them in the name of Jesus. Amen. We thank you, our Father, because what you do for your people remain permanent. Amen. Receive all the glory and the praise. Father, as we come to the close of our service today, grant that we may go home rejoicing, that we may disperse, rejoicing that our God, that we have been with our God today. Bless the work of our hands throughout this week, that all we do may be to the glory and praise of your name. Protect your people as they go to work. Stand with them as they go, as they stay at home.
Bless our elderly mothers and fathers and brothers and sisters and uncles. Protect them from coronavirus. Uphold them with your right hand of victory. Support the young ones as they go out. And Father, as they discuss the reopening of schools and reopening of businesses, grant that wisdom may prevail over the hurry to get into trouble. That people may not be Esau selling their birthrights because of instant gratification. Grant that this will be our portion, we pray, through Jesus Christ our Lord. Amen. Now unto God's gracious care, protection and keeping we commit all of you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you and be gracious to you. And the blessing of God Almighty, Father, Son, and Holy Spirit, be with you now and forevermore. Amen. Amen. Abụ anyị ga-eji gbasa abụ 192, closing hymn 192.